Akụkọ gbasara ogige ezumezu omenala ndị Igbo nke a kpọrọ ICVC nke CIS Mahadum Nigeria Nsụka nke si n'aka ọkankụzi Chris Uchenna Agbedo, onye nchepụta nakwa onyeisi CIS. Ndị ngalaba asụsụ, aka nka na omenala Igbo nke a na-akpọ CIS nke Mahadum Nigeria Nsụka akwadola ma na-ahazikwa ọkpụrụkpụ na oke ihe ha ji n'aka bụ ogige ezumezu omenala ndị Igbo ICVC. Ọkpụrụkpụ ihe a gụnyere ọtụtụ ụlọ karịrị 15, nke ọbụla n'ime ha nwere ọrụ pụrụ iche ọ na-arụ, nke bụ nchekwa, ịkwalite omenala na ọnatarachi ndị Igbo. Otu n'ime ihe ọzọ dị mkpa na ICVC a bụ ụlọ ọrụ nhazi nke CIS. Nke a ga-arụ ọrụ dịka isi ahụ nkwado okpu maka ihe niile a ga-eme n'ogige ezumezu, nke gụnyere ebe ndị ọrụ, ndị nchọcha, ndị mmụta ga-anọ na-ahazi, na-amụ nakwa ịkwalite omenala Igbo. Ihe ọzọ dị oke mkpa bụ ọba akwụkwọ na ebe a ga-enwe mkpokọta ọtụtụ ihe, akwụkwọ, atụmatụ, ihe ọkpụ na ngwa niile metụtara akụkọ ọdịnala Igbo, asụsụ, nka na ọdịnala. Ebe mkpokọta ọtụtụ ihe a ga-enyere ụmụ akwụkwọ aka, ndị mmụta na ndị niile nwere mmasị ịbanye n'ime ihe gbasara omenala Igbo. Ịgbakwunye ebe ihe ọkpụ ga-adị na ICVC a dị oke mkpa. Ebe ihe ọkpụ a ga-adị na-egosikwa ihe ọkpụ dị iche iche, aka nka, ma gosikwa ọtụtụ ihe gbasara omenala Igbo, nke ga-eme ka ndị ọbịa mata ma ghọtawanye nnukwu ihe dị n'ọnatarachi ndị Igbo. Dịka mkpa ọgbara ọhụụ dị, ICVC ga-enwekwa ụlọ ebe a na-akpọ ICT nke ga-enwe ọwa ikuku. ICT a ga-eme ka ọwa ikuku na-aga were were, nke bụ ihe ndị CIS chọrọ iwebata maka amụmihe dị iche iche, asambodo a na-enye ndị na-agụ na mahadum n'ogo dị iche iche, nke ga-eme ka amụmamihe gbasara omenala Igbo bụrụ ihe zuru ụwa niile ọnụ. Ọzọ dịka ibe ya bụ ụlọ nkụzi na ụlọ ezumezu n'ime ogige ezumezu CIS bụ mbunuche iji kwalite agụmakwụkwọ na mmụta. Nke a ga-eme ka e nwee ebe a ga-anọ eme ntụli uche na amụmamụ dị iche iche, nke ga-enye aka ime ka mmụta gbasara omenala na ọnatarachi ndị Igbo na-agawanye n'ihu. Ihe ọzọ dị oke mkpa ma ewezụga agụmakwụkwọ bụ na ICVC ga-enwe ụlọ ndị ọbịa nke a kpọrọ 5-star guest house. Nke a ga-eme ka ndị ọbịa na-abịa na-enwe mgbakọrịta omenala ma na-enyekwa ndị ọbịa ohere ịmata na ịghọta omenala ndị Igbo dịka ha nọ n'ụlọ ndị ọbịa. Imekwa ebe oriri na ọṅụṅụ n'ime ICVC ga-enyekwa ndị ọbịa ohere inwe mkparịta ụka ma gosikwa mkpa mbịakọta ọnụ dị n'omenala Igbo, nakwa ebe ndị mmadụ ga-anọ na-ezu ike akọ akụkọ dịka a na-aṅụ mmanya. Ọ bụkwa ịgbakwunye na a ga-enwe ụlọ ọdịnala ndị Igbo n'ime ogige ezumezu. Nke a ga-eme ka ndị ọbịa hụ etu ebe obibi ndị Igbo na ebibi ndụ ndị Igbo si adị. A ga-enwekwa obi eze maka steeti niile dị n'ala Igbo, nke gụnyere Abia, Anambra, Ebonyi, Enugu, Imo, Delta Igbo na Rivers, nke a kpọrọ Ikwere Igbo n'ime ICVC, nke ga-egosi nkwanye ùgwù, nsọpụrụ n'ebe ọtụtụ ọdịnala, akụkọ ala ndị Igbo na akụkụ dị iche iche nọ. Ụlọ a ga-arụ dịka ebe mmụta nke ga-enye ndị ọbịa mmụta pụrụ iche gbasara ọdịnala, omenala, usoro ọchịchị nakwa ụdị ụlọ eji mara akụkụ ala Igbo dị iche iche. Ọzọkwa, a ga-enwe usekwu ndị Igbo ebe a ga-esi nri ndị Igbo dị iche iche, ebe ndị ọbịa ga-ahụ ma na-eri nri ndị Igbo. A ga-enwekwa ebe sara mbara maka ezumike na ebe a ga-anọ enwe ọgbakọ. Ụlọ ihe nkiri nwere ebe a ga-anọ eme mmemme omenala dị iche iche, mmemme na asọmpi, nke a ga-arụ ọrụ dịka ogbe dị egwu maka ekwumekwu na mmemme ọdịnala dị iche iche. Ọ ga-enye anyị ogige maka emume ọdịnala dị iche iche dịka iti mmọnwụ, iri ji ọhụụ na mmemme omenala ndị ọzọ, ịkpọkọta ndị mmadụ ọnụ ime mmemme ma na-egosipụta omenala Igbo. Ụlọ ọrụ ICVC maka ịmụ aka ọrụ ọdịnala dị iche iche dịka ịkpa isi, ịkpa ekete, ịkwa akwa, ịkpụ ụzụ, nke ebumnobi ya bụ ichekwa omenala na inyefe aka ọrụ ọdịnala ndị a n'aka ndụdụgandụ na-abịa abịa. Nke a ga-enye aka kwado ọtụtụ azụmahịa ọdịnala na aka ọrụ ndị bụ isi n'omenala Igbo.
njikọta ngwaọrụ ugbo dịka ụlọ ugbo, ọba, ebe a na-azụ ọkụkọ, ezi na anụmanụ ndị ọzọ na-egosi mkpa ọrụ ugbo dị n'obodo. Ngwa ndị a abụghị naanị isonye kwado ICVC, mana ọ ga-enyekwa ohere maka inye aka n'ọmụmụ na ime ihe a hụrụ anya eji omume ọrụ ọdịnala Igbo arụpụta. Iwekọta ngwa akụkụ ọdịnala dịka osisi nkwụ, osisi ọgbọnọ, osisi ọjị n'ime ogige ICVC abụghị naanị ime ka ogige ahụ maa mma, ọ ga-emekwa ka ewepụta ngwa akụkọ ọdịnala eji mara omenala ndị Igbo. Osisi ịrịba ama ndị a ga-arụ ọrụ dịka ihe ndị na-echetara ndị ogbe ihe nrite ọdịnala, ọrụ ugbo na njirimara omenala Igbo. Inwe ngwa dị iche iche dịka senta ụmụaka na ụlọ obibi ndị okenye na-emesi ike na-akwalite obodo. Ngwa ndị a na-ejikọta otu ọgbọ dị iche iche n'obodo, na-azụlitekwa mkparịta ụka na-ejikọta agbụrụ dị iche iche ma na-esonye na mmemme omenala Igbo. Nke bụ isi bụ na ọrụ ngo ogige ezumezu omenala Igbo nke ndị ngalaba na-ahụ maka asụsụ, aka nka na omenala Igbo nke Mahadum Naijiria Nsụka kwere nkwa ịbụ ebe a na-ele anya, a ga na-agbakọ, na-echekwa, akwalite na ime mmemme omenala Igbo. Ọ ga-agụnyekwa atụmatụ niile nke gụnyere agụmakwụkwọ, omenala, ebe obibi, ihe gbasara ọrụ ugbo, ma nwekwa ikikere ịbụ ngalaba dị egwu maka inyefe omenala na ọmụmụ n'aka ndụrụgandụ na-abịa abịa. Ọgụgụ isi anyị ịkpọ ndị nnukwu mmadụ ndị Igbo oku, ma nwoke ma nwaanyị, ndị otu dị iche iche ka ha were ọrụ ngo ụfọdụ ndị a ga-ede aha ha na ya, nke na-egosi usoro njikọta aka na usoro nnweta ego na mmepe, site n'ime ka ndị na-enye aka sonye n'ihe a na-eme, ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ na mba ọzọ, na ndị na-enye akụnụba na ndị na-ekepụta ọrụ. N'uju, atụmatụ ICVC bụ mmepe nke gụnyere nkụzi, omenala, ọhaneze na usoro akụnụba nke na-egosi echiche ọdịnala, ọhụụ maka nchekwa na ịkwalite asụsụ na omenala Igbo site na njikọta aka ọrụ, echiche na usoro njikọta aka. ICVC nwere ikike ịbụ ebe ngosi ngwụcha maka inyefe omenala, mmụta na mmepe tọrọ atọ na Naịjirịa nakwa obodo ndị ọzọ. Ndewo.